Anyị si ka anyị gbaa gị ntụ ajụjụ ọnụ banyere Igbo na ka anyị ga-esi wee wulite asụsụ Igbo. Biko ị ga-agwa ọha na eze na-ege ntị aha gị. Ama m bụ Chibuzebedi Emerenine, omenala kemgbe ụmụebu Ọkịka Nweke Autonomous Community Ayazunuguse in Imo State. Anọkwana m na Lagos, obodo Yoruba, na-achọ onye m ga-eji were na-enye elezi ezinụlọ m na ikwulite anya. Udo dịrị gị. Udo dịrị gị na anyị si na anyị chọrọ ka ewulite asụsụ Igbo na ala ndị ọzọ na-abụghị obodo Igbo. O wee bụ na Lagos steeti ka anyị nọ. So anyị wee sị ka anyị jụọ gị, kedu ihe bụ ebumnobi gị? Ihe atụmatụ a dị anyị n'obi, ụdị ihe ọ dị gị n'obi, ọ dị gị ụtọ na anyị ewulite asụsụ Igbo na ala ndị ọzọ na-abụghị steeti. Ọ na-ewute m mgbe ọ dị ahụ na ụmụnne anyị ndị nwoke na ndị nwanyị, n'agbanyeghị n'obodo anyị gara debiri, anyị anaghị eji asụsụ anyị bụ asụsụ Igbo kpọrọ ihe dịka obodo ndị ọzọ jiri kpọrọ ihe. Kee ka nke dịsi Yoruba anyị nọ n'ime ewu Lagos steeti, ha na-asụ asụsụ ọgụdị na onye isi ala na-abịa n'obodo taa, ha ga-eji asụsụ m were nabata onye. Mana ọ bụrụ ebe ka anyị wụ n'ala Igbo, anyị na-asụ asụsụ mgbe anyị kwuru anyị ga-etinye okwu ndị ọcha okwu bekee 5 ma hapụ ka anyị. Ọ na-abụ m ihe mwute. Ana m arịọ nne na nna mụrụ nwa sị onye ọbụla mụrụ nwa ya ebiri fọrọ m ihe ahụ ọ mụrụ nwa ya onye Igbo na-asụrụ ya asụsụ Igbo. Enwekwana ike ebe ọbụla ị gara ga m akwụrụ gị ugwu dịka ndị Igbo. Ọwụghị ka a na-ajụ gị isi na Imo steeti, a na-ajụ gị Igbo onye ebe ị na-ekwu na isi Ebonyi steeti dịka na ịbụ onye Imo steeti. Ọ dịghị mma, ihe mwute. Ụdị ihe eme ebe ndị dị iche iche gbakọrọ, ọ ga-anye na-eme ihere n'obodo isi pụta na ajụrụ gị ajụjụ nne gị na nna gị jiri mụọ gị, ịsatapụghị ya. Ana m asị nne na nna, biko onye ọbụla na-akụziri ụmụ ya asụsụ ya nne na nna ya jiri mụọ ya. Ọwụ ya wụ ihe wụ n'ọma. Onye mere nke a, ebe ọbụla nwa gị gara, ọkwa ya bụrụ prọfesọ of this, prọfesọ of that, prọfesọ of anything, asụsụ ya n'aha ọ gaghị echefu echefu ebe ọbụla ọ nọ. Nne na mgbe ụfọdụ ọ na-esi nne na nna n'aka. Ị ga-ahụ nwatakịrị si ya sụọ asụsụ nne na nna ya jiri mụọ ya, nne ya kụọ ya aka, taa ị na-asụ asụsụ nga ndị ọzọ, anyị na-asụ asụsụ Igbo nga ndị ọzọ na ya, ka ụmụ ndị ọzọ ghara na ichegha ọchị. Sụọ ka ka m ị ga-eso okwu bekee, sụọ ka ehe jere mụọ gị. Onye na-achịghị ọchị ya chịa. Eruru sa dị ọtụtụ togbo ọnụ, mana amaghị dị n'iche n'iche. Udo dịrị gị nna anyị. Okwu gị metụrụ anyị nke ukwuu. O metụrụ anyị nke ukwuu. Anyị wee na-asị na ọ ga-adịrị gị na mma. Ya mere na ọ bụrụ na anyị na-eme ihe onyonyo a na-aga n'ihu, anyị ga na-abịa na-ajụta gị ajụjụ ka ị na-agbazi ma na-akụziri anyị, maka na asị na ihe okenye anọ a na wee hụ na nwatakịrị nọ n'enu okwu osisi aghara ahụ ya. Ya gazielu gị nna anyị, ya dịrị gị na mma. Otu isi kpọọ m si m kpuo onye ịjụrụ m ajụjụ ndị a masị ahịa, and ọ bụ ihe ọma ka ị kwere kpọọ m. Ana m asị n'ụtụtụ na ehihie na anyasị mgbe niile n'ime ndụ gị, chiọma ga-eru gị aka. And otu m si ya dịrị gị n'ezinụlọ, ọ kwetu ka ọ ga-adịrị ezinụlọ m, dịrị ndị Igbo niile, dịrị Naijiria niile, dịrị Afrịka, dịrị the whole world. Anyị si otu anyị ji kwee ya dịrị anyị ụtọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen.